ihe a bụ ofu nsogbu ma ọrịa nke na-enye nsogbu n'ahụ mmadụ. Ọ na-amịwasị ọkpụkpụ, ọ na-eme ka arụ ike gwụ arụ, ya na-eme ka ike na-agwụ onye ahụ mgbe ọbụla. Ọ bụ ihe ọrịa ọcha bụ, ọ bụ ọrịa dị njọ nke na-eme mmadụ ka ọ gbanwee, ya eme ka onye ahụ bụrụ onye ajụrụ ajụ. A na-anabata gị na crusade nke Kumuyi GCK kwa ụbọchị, ebe ị ga-anata mgbanwe, ebe ị ga-anata nwogharị, ebe ị ga-anata mgbanwe nke site n'okwu Chineke dịka ọ na-abịa, dịka Pastor Dr. W.F. Kumuyi, onye ọka ozi Chineke kwesịrị ntụkwasị obi, onye nọrọ ọtụtụ afọ na ije ozi ya n'ụbọchị dị iche iche, n'ụzọ dị iche iche. Ọ na-awụsa anyị ngozi dị iche iche. Ị ga-ahụkwa na dịka ọrịa na-akpọ ọrịa ọcha na-emekpa ndị mmadụ ahụ, ọ na-eme ka mmadụ bụrụ nke ajụrụ ajụ. Ọ bụ otu mmehie dị, ọ na-eme ka anyị bụrụ ndị ajụrụ ajụ, wee bụrụ ndị ajụrụ ajụ n'iru Chineke. Ma Jizọs Kraịst, ọkpara Chineke, ka Chineke zitere ka o mee ka anyị nwere onwe anyị, wee nye anyị ike nke anyị ga-eji wee bụrụ ndị siri ike, mee ka mmụọ anyị, arụ anyị na mkpụrụ obi anyị bụrụ nke siri ike, bụkwa nke dị mma na ihu Chineke. Machi 8 site na amaokwu nke mbụ. Ma ka o siri n'ugwu Kraịst rịdata n'ugwu, oke igwe mmadụ soro ya. Lee anya na amaokwu nke abụọ. Ma lee, onye ekpenta bịakwutere ya, na-akpụ isi ala nye ya, sị, onye nwe anyị, ọ bụrụ na ị na-achọ, ị pụrụ ime ka m dị ọcha. Na amaokwu nke 3 ọ sị, Jizọs, otu onye tie Jizọs, aha nke na-azọpụta, aha nke na-eweta mgbaghara, aha nke na-eweta ike nke eluigwe, aha nke na-agwọ ọrịa gị. Ọ gbanwebeghị. Jizọs Kraịst otu ọ dị taa, ụnyaahụ, taa, ruo ebighị ebi. Ihe niile o mere na mbụ n'oge nke akwụkwọ nsọ, ọ ga-eme na ndụ gị n'abalị a. Jizọs wee setị aka ya, metụ ya. Nke a bụ mmetụ aka anyị na-ekwu okwu ya, wee metụ ya. Nke a bụ mmetụ aka Chineke anyị na-ekwu okwu ya, wee metụ ya aka. Nke a bụ mmetụ aka nke eluigwe a, nke na-enye nzọpụta, nke na-agwọ, nke na-eweta ihe ịrịba ama nke anyị na-ekwu okwu ya. Wee metụ ya, sị, ana m achọ ka emee ka ị dị ọcha. Ngwa ngwa, ngwa ngwa, ngwa ngwa. Olee mgbe ihe ịrịba ama gị ga-adị? Olee mgbe nzọpụta gị ga-adị? Olee mgbe nnapụta gị ga-adị? Ngwa ngwa, e wee mee ka ọ dị ọcha na ekpenta ya. Bịaghachi ya na amaokwu nke mbụ. Na amaokwu nke mbụ, ma mgbe ya bụ Kraịst si n'ugwu rịdata, o si n'eluigwe, o si bịa n'ụwa, ọ na-abịakwute gị taa. Ọ bịara bịakwute ya. Anyị nọ n'ala n'elu ụwa, o si n'eluigwe, elu ugwu, ugwu dị nsọ n'iru Chineke. Otu ụbọchị Chineke chọrọ igosi ịhụnanya ya, chi gosi obi ebere ya, chi gosi ọmịiko ya. O wee bịa si n'elu eluigwe. Mgbe ọ bịara, wee gaa ebe niile. Anyị hụ ya na Jerusalem, hụ ya na Kapanọm, anyị hụ ya na Nazaret, na ahụ ya ebe niile. Ịhụwo taa, ọ nọ n'iru gị n'ebe ahụ ị nọ. Oke igwe mmadụ soro ya. Ọ bụrụ na ekpebi n'obi gị, wee sị, aga m eso. Ọ bịara n'ihi m, ọ bịara ịzọpụta m, ọ bịara ịgwọ m, ọ bịara ịdapụta m. I wee sị, dịka ọ bịara, ọ na-achọ ihe ị ga-ekwu na ihe ị ga-eme. Ị gaghị ekwe ka igwe mmadụ gbochie gị. Oke igwe mmadụ soro ya.
ị ga-eso ya n'abalị a dịka ị na-eguzo, dịka ị na-ekpebi n'obi gị, dịka ị na-enwe mkpebi agaghị m eso ya. Ị gaghị eso ya n'efu. Ọ dịrịrị ihe o si n'egwu ahụ dị elu, ọ dịrị ihe o si n'eluigwe weta ga-abịa na ndụ gị taa n'aha Jizọs. Ugbu a lee anya na mokwu abụọ ahụ ọzọ, ma lee, ọ dị onye gụpụtara onwe ya n'igwe mmadụ a. Onye asị ama m igwe mmadụ a so ya, ma mụ onwe m dịka otu onye ekpenta. Ọ dị ka ịghọta onye ekpenta, onye rụrụ arụ. Onye ekpenta bụ onye achụpụrụ achụpụ. Onye ekpenta bụ ihe anaghị agwọ agwọ, ụmụ nwaanyị anaghị agwọ ọrịa ya. Onye ekpenta onweghị ogbugbo nke ụwa nye nsogbu ekpenta ya. Ogbugbo nke ndị ahụike adịghị nye ya. O bụ nsogbu bịa, ụwa na-enweghị ọsa nye ya. Ele anyị n'ebe a n'abalị a, ị nwere nsogbu nke ụwa na amụmamụ ha, na amụmamụ ahụike, amụmamụ nkọta, amụmamụ ntụli uche na nke ndị ụwa na ndị maara ihe nke ụwa, ha enweghị ogbugbo nye ya. N'abalị a, bịawo n'ebe ọ gwụrụ. Ogbugbo taa, ọgwụgwọ taa, nnapụta taa, nzọpụta taa wee bịa. Onye ekpenta wee kpọọ isi ala nye ya. Ọ dị ihe ole ma ole anyị na-amụta dịka anyị na-aṅa ntị. Anyị na-ahụ ọmịiko nke Kraịst. Nke mbụ anyị na-aghọta bụ na Kraịst anabata onye ọbụla ndị ahụ ajụrụ ajụ ebe na ebe ọbụla ha nọ. Kraịst na-anabata ha. Ọ na-ahụ ha dịka enyi ya. Na Matu isi 11 amaokwu nke 19, ọ sị na ndị ọbụla bịakwutere ya na ọ ga-achụpụ ha. Ya mere, biko, ọ bụrụ na ị bụ onye ajụrụ ajụ, Jizọs Kraịst na-ahụ gị dịka enyi ya. Ọ na-anapụta, ọ na-agbanwe, ọ na-agwọ ọrịa. Ihe ọzọ anyị na-amụta bụ na ihe chọsiri ike na ndụ a bụ mmetụ aka nke Chineke. Kraịst bụ onye jupụtara na amamihe nke Chineke, jupụta n'ike nke Chineke. Dịka ike Chineke, o juru eju bara abara, enweghị ọ na-apụghị ime. Ọ karịrị amụmamụ sayensị, ọ karịrị ihe ọbụla ị nwere ike ịkpọ aha ụbọchị taa. Ọ na-emetụ mmadụ aka ya na-eme ka mmadụ bụrụ onye agwọrọ ọrịa. Ọ ga-emetụ gị aka n'ụbọchị taa, ị ga-abụkwa onye a ga-agwọ ọrịa. Ya mere, otu na otu ọbụla ede, biko bịakwute Kraịst, ọ ga-anabata gị. Nke ọzọ, naanị bịa, were obi gị niile bịa. Jizọs Kraịst ga-agwọ gị ọrịa, ihe ọbụla bụ ọrịa, ọwa ọrịa ọcha, ihe ọbụla ọ bụ. Naanị bịa, ị ga-anata ọgwụgwọ nsọ nke Chineke. Ọ ga-eweghachitere gị Chineke. Ya mere, naanị kpebie n'obi gị n'ụbọchị taa, biko ka a bịakwute Jizọs Kraịst, onye nzọpụta, onye mgbapụta. Dịka Pastọ Kumuyi na-eduga ebe Kraịst nọ, ị ga-ahụ, biko were obi gị, kpebie n'obi gị, ji obi gị niile nabata Jizọs Kraịst. Dịka ị na-anabata ya, ị ga-ahụ ihe dị iche. Adịghị ajụ onye ọbụla nke bịakwutere ya. Na anyị na-ekele gị n'ihi mmụọ gị nke gwaworo anyị obi niile okwu. Na anyị na-ekele gị na ọkpụkpọ oku a ruo nzọpụta, ọkpụkpọ oku ruo mgbaghara, ọkpụkpọ oku ruo nchegharị. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi obi ebere gị adịghị ada. Ana m ekpe ekpere nye ndị a niile guzo ọtọ, ndị nọ n'onwe ha, ndị nọ n'igwe telivishọn, ndị nọ n'igwe telefonu, ndị tinyere onwe ha n'ebe ọbụla na-achọ obi ebere gị na amara gị na nzọpụta nke onye nwe anyị. Nye ha owuwe anya nke nzọpụta n'aha Jizọs. Tijie ike nke mmehie na ndụ ha. Kụda ụdọ nke mmehie na ọnwụnwa na ndụ ha n'aha Jizọs. Ka mmụọ gị gbaa ama
n'obi ha na ha bụ ụmụ Chineke ugbu a, ka eluigwe ṅụrịa ọṅụ n'ihi ha, ka ọṅụ nke eluigwe sụkpọọ n'obi ha niile. Anyị na-ekele gị Onyenwe anyị n'ihi na anyị ma na ịzawo. N'aha Jizọs ka anyị kpere. Ihe ha gwara gị na apụghị ịgwọ ya ụgwọ dịka ekpenta, apụghị ịgwọ ya n'oge ahụ, n'oge nke nwoke a, ma a gwọrọ ekpenta ahụ, a ga-agwọ ọrịa gị mgbe ị nụrụ ime nke ikpeazụ. Lee onwe gị anya, ọgwụgwọ ahụ abịawo. Iwelie otu aka, bikwasị aka nke ọzọ n'onwe gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi obi ebere gị nke na-adịghị ada, ịhụnanya gị nke na-adịghị ada, ike gị nke na-adịghị ada, obi ebere gị nke na-adịghị ada, na nzụpụta nke ọgwụgwọ gị nke na-adịghị akwụsị. Ana m eweta mmadụ niile nwere ọrịa, nwere nrịanrịa, nwere adịghị ike, onye ọbụla nwere ihe mgbu, onye ọbụla nke nwere ọrịa apụghị ịgwọ agwọ n'ebe a, n'ebe ahụ, ebe ọbụla, ebe niile ha si na-anụ okwu a ugbu a. Ana m arịọ ka aka Kraịst dị ike nye ha mmetụ aka ọgwụgwọ, ka ọ bịakwasị unu n'aha Jizọs. Mmetụ aka nke Chineke na-arụ gị, mmetụ aka nke eluigwe na-arụ gị, mmetụ aka nke Chineke na-arụ gị. Ana m arịọ Onyenwe anyị site n'isi ha ruo n'ụkwụ ha, ka ike ọgwụgwọ gị bịakwasị ha ugbu a, na gwọọ ha n'aha Jizọs. Awepụ ekpenta, ọrịa nke nọ n'akpụ ahụ pụọ, ọrịa pụọ, ikpu isi pụọ, kansa pụọ, ọnya afọ ka agwọ gị, ọzịza nke ụkwụ gbafue, nrịarịa ọbụla, isi mgbaka, ara ọwụwe, ana m enye gị iwu pụọ n'aha Jizọs. Onyenwe anyị, ebe ọbụla, ebe niile, gosite ike gị, gwọọ ọrịa niile, nye ọgbụgba ama nke ọgwụgwọ ha, nye ọgbụgba ama nke nnapụta ha, nke ogbugbo nye nsogbu niile n'aha Jizọs. Anyị ekele gị Onyenwe anyị, anyị ekele gị Onyenwe anyị, anyị ekele gị Onyenwe anyị. Mmewo ya n'aha Jizọs ka anyị rịọrọ. Emewo ya n'ebe ahụ, lee onwe gị anya, ihe ịrịba ama ahụ rutewo gị aka. Bless the Lord, O my soul. Sing it with me. Bless the Lord, O my soul. Oh, my soul. Worship His holy name. Sing like never before. Oh, my soul. I worship your holy name. The sun comes up, it's a new day dawn. It's time to sing your song again. Whatever may pass and whatever lies before me, let me be singing with the
for my heart to find. Sing it now, come on. Bless the Lord, oh my soul, oh my soul. Worship His holy name. Sing like never before, oh my soul. I worship Your holy name. Imela dịka ị na-anọnyere anyị n'ọgbakọ nke ọzọ nke jisi ike nke taa, biko adị ama m ama, adị m obi ụtọ na agọzi wego. Biko ọ bụrụ na ị wepụtara obi gị iso Chineke site na ọgbakọ ihe a agbakọrọ nke taa, biko nọnyere anyị n'ọgbakọ nke eji ekwu ezirite ozi. ị nwekwa ike isonyere anyị n'igwe nzirịta ozi anyị www.dcln.org/connect ka ị nwee sonyere anyị. ị nwekwara ike anyị nwere ihe ndị ọzọ nwere ike inyere gị aka iji wee wulite gị. Biko ọ ga-adị anyị mma ịnụ dịka ị na-ezitere anyị ozi, biko dịka ị na-esonyere anyị, biko sonyere nzukọ kwere n'akwụkwọ nsọ, nzukọ kwenyere na Kraịst, ka e nwee ike wulite gị elu. Biko sonyere anyị, nwekwa ike isonyere na nzukọ Deeper Bible Church nọ gị nso. Biko ọ bụ na ga-akpa anyị ịnabata gị, ya mere sonyere anyị n'agbanyeghị ebe ọ bụla isi bịa. Imeela.